Akwụkwọ ọpụpụ isi nke 37. Bezalel mekwuru igbe osisi akaeke a kubit 2 na nkewa ka ogologo ya dị, 1 kubit na nkewa ka obosara ya dịkwa, 1 kubit na nkewa ka elu ya dịkwa. Ọ machita ya ọlaedo a na-agwa ya agwa n'ime na azụ ka ọ machitara ya. O wee mere ya mpempe ọlaedo gburugburu. O wee wuoro ya mgbaaka ọlaedo 4 n'ụkwụ 4 ya, bụ mgbaaka 2 n'otu akụkụ ya na mgbaaka 2 n'akụkụ ya ọzọ. O mekwara mkpanaka osisi akaeke amachita ha ọlaedo, wee mee ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ n'elu akụkụ igbe ahụ iji ebu igbe ahụ. O mekwara ebe mkpuchi mmehie nke ọlaedo a na-agwa ya agwa kubit 2 na nkewa ka ogologo ya dị, 1 kubit na nkewa ka obosara ya dị. O mekwara cherubim ọlaedo 2, ihe akpụrụ ka o mere ha na nsọtụ 2 nke ebe mkpuchi mmehie, 1 cherub n'otu nsọtụ na otu cherub na nsọtụ nke ọzọ. Site n'ebe mkpuchi mmehie ka o mere cherubim ahụ na nsọtụ ya 2. Cherubim ahụ na-agbasakwa nku ha n'elu na-ekpuchi ebe mkpuchi mmehie na nku ha, ihu ha na-echerịtakwa onwe ha n'ebe ebe mkpuchi mmehie dị ka ihu cherubim ahụ dị. O mekwara tebụl osisi akaeke a kubit 2 ka ogologo ya dị, 1 kubit ka obosara ya dị, 1 kubit na nkewa ka ịdị elu ya dị. Ọ machita ya ọlaedo a na-agwa ya agwa, mekwara ya mpempe ọlaedo gburugburu. O mekwara ihe njikọ gburugburu nke ha ka otu ọbụ aka mere ihe njikọ ya mpempe ọlaedo gburugburu. O wuoro ya mgbaaka ọlaedo 4, tụkwasị mgbaaka ahụ na nku ka 4 nke dị n'ụkwụ 4 ya. Na nso ihe njikọ ahụ ka mgbaaka dị, ka ha bụrụ ọnọdụ itinye mkpanaka eji ebu tebụl ahụ. O jikwa osisi akaeke mee mkpanaka ahụ, machita ha ọlaedo iji ebu tebụl ahụ. O mekwara ihe niile nke dị n'elu tebụl, bụ efere ya niile na ngaji ya niile na ọkwa ya niile na iko ya niile nke eji awụsị àjà ihe ọṅụṅụ. Ọlaedo a na-agwa ya agwa ka ha abụọ. Mekwara ihe ịdọba oriọna ahụ nke ọlaedo a na-agwa ya agwa. Ihe akpụrụ ka o mere ihe ịdọba oriọna ahụ, bụ ụkwụ ala ya na alaka ya, iko ya niile, bụ isi ya niile na okooko ya niile sitere na ya. Alaka isi na-esi n'akụkụ ya 2 wapụta, alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ n'otu akụkụ, alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ kwa n'akụkụ ya ọzọ. Iko 3 emere dịka ifuru osisi almọnd dị n'otu alaka, otu isi na otu okooko. Iko 3 emere dịka ifuru osisi almọnd dịkwa n'alaka ibe ya, otu isi na otu okooko. Otu a ka ọ dịrị alaka isii ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna ahụ wapụta. Iko 4 emere dịka ifuru osisi almọnd dịkwa n'ihe ịdọba oriọna ahụ, isi ha na okooko ha. Otu isi dịkwa n'okpuru alaka 2 site na ya, otu isi dịkwa n'okpuru alaka 2 site na ya, otu isi dịkwa n'okpuru alaka 2 site na ya, dịrị alaka isii ahụ nke na-esi n'ime ya gbapụta. Isi ha na alaka ha sitere na ya. Ihe ịdọba oriọna ahụ niile bụ otu ihe eji ọlaedo nke a na-agwa ya agwa kpụọ. O mekwara oriọna ya, ha dị 7 na mkpa ya niile, na ihe ịkpakepụ ọkụ ya niile, ha bụ ọlaedo a na-agwa ya agwa. 1 talent nke ọlaedo a na-agwa ya agwa ka o ji mee ya, ya na ihe ya niile. O mekwara ebe ịchụ àjà ahụ nke ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, osisi akakia ka ọ bụ, 1 kubit ka ogologo ya dị, 1 kubit ka obosara ya dịkwa. Ihe nwere akụkụ 4 ha nrata ka ọ bụ, kubit 2 ka ịdị elu ya dịkwa. Mpi ya niile sitere na ya. Ọ machita ya ọlaedo a na-agwa ya agwa, elu ya na akụkụ ya niile gburugburu na mpi ya niile. O wee mere ya mpempe ọlaedo gburugburu. Mgbaaka ọlaedo 2 ka o mekwara nye ya n'okpuru mpempe ya. N'elu ihe akụkụ ya 2, n'elu akụkụ ya 2 ka ha bụrụ ọnọdụ ịnara mkpanaka eji ebu ya. O jikwa osisi akakia mee mkpanaka ahụ, machita ha ọlaedo. O mekwara mmanụ otite mmanụ ahụ dị nsọ na ihe nsure ọkụ ahụ na-esi ísì ụtọ nke na-agwa ya agwa, bụ nke eji ụdị ụtọ dị iche iche mee, bụ ọrụ onye na-asụgwa mmanụ otite na-esi ísì ụtọ.